ịgụcha agha nwa na ị ga-agụta ibe dị mma ọkwa bịa nụ n'ọnụ oyibo unu betide ma ọkwa nne mana ndidi ka obi ogwu ji amụ nwa imecha betide nwa n'ihi emeta ibe ọma imecha betide nwa n'ihi enweta udo ojuju emene gị ibe mụ na-ebere gị ibe yowa na-agụrụ yowa na-ebe eteghete gbọgbọkwa ego ogige ndụ na-abụrụ ogige ọnwụ igbo n'aka nna ị ga-ekwute ego ekebe n'ọnwa osi ka iri nwa ekebe n'anyanwụ si ka iri nwa ekebe n'ikuku si ka iri nwa eji ike nwaanyị egbu na m nwa odu nwa mụjara igbe egbe eji ike nwaanyị egbu na m nwa odu mụjara igbe egbe odu na nkịta gụ odu na nkịta gụwụ ndị eji oji ọgụ na ọgba okwu ndị na-eje mba riwo nri nganga ka eji eti nganga ka eji eti obodo mmanwụ nganga ka eji eti olu obodo mara ọbụnagụ kiribo ogiri kiribo mmanwụ mgbe eji ike iweta m kene na-ezi nwanne gị onye ije na London nwanne gị bụrụ n'anya mgbe ebe ilotelu na ị ga-agbalụ na ị ga-agụchi gị n'ịga igwe ibe ọma igwe na-akụ akụ eriche ego gị unu ejere na-akwụzi akwụ ikpo n'aka nna ị ga-ebute ego onye ji gị amụ ide na ụya darịrị ngwụrọ ọ bụrụ cheta na ibe merụ nwa anya ma ekweje onye jụrụ igi iji wee rịba orido na ido nya rịba nke eme agụgụ otu onye ilogu bido na be mmadụ ịkpọba na be mmụọ ya gbadebe nya bụ ọzọ eji ike nwaanyị egbu na m odogwu na-apụra gị nwa odu mụjara igbe egbe ọgbọna na-achekwa nwa ọkụkọ nlacha akpanya ụkwụ jiri agụ nwa mgbada akpaba eji ike nwaanyị egbu na m ọnwa na kpakpando kedu nke ga-etio ịmana chikere ugo kere ugo n'ọcha ma eji ike n'ihi achakarị ugo n'ọcha eji ike ego dị etakwu ego dị nnekwu mkpọma ndị chi ya ebe nnago mkpọmanụ ndị kụrụ gị ụwa na mme mkpọma ndị chiri eti ndị zere eze mkpọma ndị chi ya agụrụ atụ na n'ụkwụ mkpọma aja na agụrụ nyatụ na amụ n'ụkwụ mkpọma ududo nke okukoro tụ na amụ n'ụkwụ